Yes, I tried my best. The container a release guy called the custom controller. So he has released everything in just about 20 million naira. You know what? One thing I believe in this life, I could remember those days. You joking? Wait, I'll get back to you. I think I have someone here. You joking, Kedo? Uncle Kayem, Even my belong with Benji Macawabia. Almost 1 night. Even be able to call on 15,000. No way, Benji, no, we could one day, no. So you don't have any shame on you. You made the mind. We be eba. Now I'm a good. Uncle Chef Gumbu has remaking Naragi common 3,000 naira. On the mother, when you can name 5, when you can name 2, when you can name we travel. Came with a female room. When you travel, with a female room. You will be in a make of a from he will disgrace. Security. This is security. Oga, the drink I'm going to cover 15,000 naira, sir. Okay. No to jail 15,000 in Do 17,000. Keep 2,000 for yourself. In fact, now you be the best Oga. I'll get back to you. I don't have your time. I'm going to name my father. What I would have done to you right now, you might believe it. No condition is permanent. No wagos on matak maruke senyor mada ke muye der gemma ngoro nyire mu asa yogi common 3,000 naira memoria. Kaneno, hello nwanne kaka, mbe nwanne gị no nkiti yo. Wago bandi yelo yaka, wago nyafadi yo. Ogali tuga juju, Ogem No Nkiti gị na-eke melụ, imanya bajo jadi roma. Ezi nwanne m nyelo nwanne gị aka n'elu ụwa, hello nwanne kaka, mbe nwanne gị no nkiti yo. Wago bandi yelo yaka, wago nyafadi yo. Ogem No Nkiti gị na-eke melụ, imanya bajo jadi roma. Igbo ndị mụlụmụlụ Ogini selọgụ na mgbao n'ala Igbo Ogini butelu katakata n'ala Igbo Nwanne amarozi nwanne ya enyi amarozi enyi ya ikwu amarozi ibi ya n'ala Igbo O wee bute ọgụ na mgbao n'ala Igbo la mbido Nena nwanne batala ego n'eliso nne gị ya mana nwanne ya nọ n'afụfụ Mwejuba imo Ogini batalụ ịchọla inyelụ nwanne gị aka Umi bụ na ma rizi na onyelụ m unu m ife ọgwalụ m na nwanne ya dị stọbọn Mwejuba ezigbo imo ajụjụ nwanne gị dị stọbọn Onya bụ na ịma nyelụ ya aka Get alone, die alone Get alone, you must die alone Maninyalo nwanne gị aka n'elu ụwa kalụ dị mma
onye ọbụla ajụla ajụjụ a oge nnọ nkịtị oge nnọ nkịtị oge nna-ata afụfụ gịnị ka imelụ ụmụ Igbo na nyaba ajụjụ na-ewute n'obi ụmụ Igbo nyaba ajụjụ na-agbawa obi nna m gwara ụmụ okwu mgbe ndị na nwatakịrị ọ sị m na ụmụnna nwezuo akụ ilo na-asị ya na ụmụnna nwezuo akụ onye ọ bụ na alachaba aka ụmụnna nwezuo akụ na ilo na-asị ya na anụ nsogbu batalụ na ana Igbo ụfọdụ ndị mmadụ wee lebe nwanne ba ụfọdụ ndị mmadụ wee gbube nwanne ba ka m kwuo na eziokwu ife aso na ife butere ya onye ọ dị n'aka onye lọrọ ụmụnne ya aka ya bụ ife so na ife butere ya ụmụaka wee were opportunity onye ụgbazie nwanne fe ịkpakwu oge nnọ nkịtị na-ene ụwa ogene ka imelụ ọkwa ịma na nkịtị na-ebute ori ka m jụọ unu ịma na nkịtị na-ebute ntọ ọkwa ịma na ndị oyibo sụrụ sị idle-minded is a devil's workshop gbapụ tinye ụmụnne gị n'ofe ife onye ga-azụ afịa kpọrọ onye anwa tinye n'afịa onye ga-alụ ọlụ aka kpọrọ onye anwa tinye n'ọlụ aka onye chọrọ ije obodo oyibo meelụ ya akwụkwọ ka oge n'ihe ị nwere onwe gị maka ụmụnna nwetu akụ n'elu ụwa ilo na-asị ya na oge nnọ nkịtị ya n'elu ụwa gịnị ka imelụ ezigbo ọyị m nyelụ nwanne gị aka n'elu ụwa ijere m ije nụ ewu ije ejere m ije ezigbo ọyị m nyelụ nwanne gị aka n'elu ụwa Oduma Okija ebula egwu gbaba egwu ije enumo akala ụwa ka na-emelụ Chukwu maka mbọsị Chukwu kele onye ka o kelee ife ọ ga-abụ ọdụ onye bulu uche ya ụzọ n'elu ụwa ọgbagbu onwe ya n'ọsọ ebe a na-adụ nwa nwelu nne ọdụ n'elu ụwa ka nke na-enwero nne na-anọla amụta ife egwu m bụ egwu ịfụnanya egwu m bụ egwu ndụmọdụ onye nwere ntị ọnụ n'egwu ọ bụrụ na inyelu nwanne gị aka n'elu ụwa emesa nwanne gị wee gbagote ka m gwa gị eziokwu na ugwu gị dịle gị ka m gwa gị eziokwu na ị ga-azagide ọka wee nwụọ mana ọ bụrụ na ịgbata ego wee gbaketa ụmụnne gị azụ amegide sọnsidi ya ka m gwa gị eziokwu ife ịbụ bụ ọdịnarị eze ọyị m na eze ịbụ bụ mmadụ nkịtị ịma na ị nwere ugwu chacha sọsọ ajụjụ ya ka ụmụnne gị ga na-ajụ gị onye ịgwala okwu ịma ajụjụ ọ ga-ajụ gị oge nnọkịtị gịnị ka imelụ m alili egbuna m n'egwu onye aka ndị ahịa ụmụ Igbo ọ bụ na Chukwu gọzie gị lote ndị so gị n'azụ Chukwu mee ego ọgaranya lote ndị so gị n'azụ maka ụmụnna nwezu akụ ewelu ha nụ na-ekene igbu olu m pampampam mụ wee gbuo olu gị pampampam onye ọ bụla edebela onwe ya onye bụ n'ụwa na-asọ ụsọ o nwere ọtụtụ ezinụlọ na-abịa
dị lụsie ifu na-enu alụfọla alụfọ ifu nke alụsịla ọfụma dozisie ịma nke ahụ alụfọla alụfọ ọkwa nke ọnkụ onye bụ ụzọ kpata ego mana o nwere onye ele aka o nwere onye ọzụla azụọ onye ọbụla wee zọba onwe ya ekwela izu ma ekwelezi ọnwa ego ọkụ wee tie ụmụaka wee butezi ihe ike unu enu ọkụ kwụzi n'ezi ụmụaka butela ike ọfụ wee lụsịa ụlọ dozisi ya onye ga-enyelụ ọnkụlụ aka onye ga-alụ tọpụbe ọnkụlụ maka onwere onye ọnkụlụ sụlasị ụlọ ọnkụlụ kwụlụ n'ezi onye ọbụla ọnkụlụ kpalụ ajụjụ ọ na-ajụ ọnkụlụ oge nnọkịta gịnị ka imelụ nwanne gị aka aghala eju gị ajụjụ a na-agbawa obi ụmụ Igbo onye lụọ nwanne gị aka n'elu ụwa lụọ nwanne gị aka mgbe nwanne gị nọ nkịtị ọgụba ndị ijere m ije ọghara ịjụ gị ajụjụ oge ije ụwa ijere m ije ịma anya bụ ajụjụ adịrọ mma ọka mma na ama anya lụọ nwanne gị aka n'elu ụwa lụọ nwanne gị aka ebelebe ije ọgụba ndị alịlị ogwe ije ọka mma na ama gịnị bụ nwata n'ubulu n'elu ụwa obulu kedebelu dibịa ụnọ lie ibe na-ekwu bụ eziokwu oyi okwu ndụmọdụ ọnya ka mụ na-agwa elu onye nyere aka n'elu ụwa ụfọdụ na-agbasi mbọ n'elu ụwa ka fa alụsịa esteti ma o nwere onye fa azụlụ debe onye mụrụ nwa ada ahụ anwụ n'elu ụwa otu aka ọ dị ọgaranya azụlụ ụmụaka ọgaranya azụlụ ọtụtụ ụmụaka ka m gwa gị eziokwu ego ba na-agwụrụ agwụ n'elu ụwa maka na ọ kwado ka ọ daa ụmụaka ghọrọ ya n'enu tọga anyị gaba n'iru maka na ndị solaz erigo nne human investment is the highest investment onye nwelu ntị ọnụlụ ọnụ m eziokwu ka m na-agwa elu Oduma Okija okwu ndụmọdụ ka m